Izuka otu jikọtara ndị ọrụ nta akụkọ na kansụl ya n'ime steeti bụ Anambra bụ nke ewetara n'isi njedebe site na ya bụ ofe nro ịtụ mmamma bụ nke onye isi ha bụ Dr. Odogwu Emeka Odogwu doro ha wee gazie n'ụlọ ụka Rema Deliverance Mission bụ nke dị na Ọka iji wepụta ya bụ ihe mmemme nke emere na otu izuụka n'isi njedebe n'ime steeti a. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ ahụ. Otu ya bụ kansụl bụ ndị gbara egwu ma nye Chineke otuto maka otu o siri nọnyere ha maka mmemme ha mere kemgbe ofu izuụka bụ nke gụnyere njem nlegharị anya, egwuregwu nakwa nkụzi dịgasị iche iche. N'okwuchukwu ya ka nnekwu pastọ nke Rema Deliverance Mission Ọka Dọkịnta Amechi Nwachukwu, onye nke isiokwu ya bụ gịnị bụ olileanya gị, siri na ọtụtụ enweghịzi olileanya maka ọnọdụ ha nọ n'ime ya ma gbaa ha ume ka ha lekwasị Chineke anya. Dọkịnta Nwachukwu kelere ndị nta akụkọ na steeti a maka mmemme ha mere, ọkachasị site n'ịchụrụ Chineke aja ekele. Ọ kọwara ndị nta akụkọ dịka ndị na-enyocha obodo ma na-afụkwa na obodo na-adị mma, ma bụrụkwa ndị ọ kọwara dịka ndị nwere ike imebi maọbụ dozie site n'ihe ha na-ede. Onye isi ndị nta akụkọ na steeti a bụ Dọkịnta Odogwu siri na ọ dị oke mkpa ikele Chineke maka agamnihu mmemme ha ma kwue na ya bụ izuụka dịka izuụka idoro nsọ nyegara ndị nta akụkọ na steeti a. Ọ kelere ndị gbara mbọ na ya bụ mmemme ma too ya bụ pastọ maka nkwado ya nyegara ndị nta akụkọ na steeti a. Onye isi 2022 Press Week Organizing Committee Maazị Tony Okafọ kelere Chineke maka agamnihu ya bụ mmemme. Onye jibugoro ọkwa odeakwụkwọ na ya bụ kansụl Dọkịnta Emeka Arinze toro ya bụ pastọ maka enyemaka ya nyegara ndị mmadụ nakwa obodo. Osote onye isi ndị nta akụkọ na steeti a bụ Comrade Ngozi Obileri nakwa odeakwụkwọ nyegara ya bụ Press Week Committee Comrade Ifi Obi tinyekwara ndị ọzọ bụ ndị sonyere na ya bụ mmemme bụ nke emechara wee jee na Tender Love Orphanage Home ebe jefu ndị na-enweghị nne na nna. Ndị nabata nni nke ndị nta akụkọ nyere ndị na-enweghị nne na nna, Nwaada Oliver Odunukwe kelere ndị nta akụkọ na steeti a maka enyemaka ha nakwa nni dịgasị iche ha butere ma kpee ekpere ka Chineke gozie ha mmaji pụrụ mmaji. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.